Aha, kwenu motu bubululu. Agwa tunjiko. Aha, kwenu yeligoba. Yeligoba. Okwewe budike n'obodo. Obodo ajụrụ oyi. Kwenu ife kanku. Ife kanku nọ ya emo. Ife kanku. Ife kanku nọ ya emo. Ife ama nọ ya emo. Adododododo man. Adododododo man. Adubudebudebu. Budebu na budo. Na-asụlụ egwu asụ dị n'ụma na-ekwelu mekwe ma nke melu ngụpụta kacha ụtọ gbawarụ m oji ya bụ ugwu siri ike rinne gbawarụ m oji mana ọ bụzi nka ka eji alị ya gbawarụ m oji mbekwu gara malụbido gbawarụ m oji asị na ọhara kata ka ọ na-agazi gbawarụ m oji onye ụwa enwe enyi ọma onye amụma radile na amụrịa ya na nkịta ọfịa bụ nwanne anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana aja ara wa nkenu ụzọ afịa igbu udene na ọbụkwọ ntụ ịda mbabi na-agachi azụ ọganiru arọ maka onye nkolopu obi onye igarabada bụ onye ruru abụ ezulezu ememe alụlalụ ebe nchukwa oji ọnụ egbu ọjị saa akpachala ekwe ọ gafela ọdụdụ oke ọfụrụ dike aka gị ife ọkalụ onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ bụ onye ya si n'ogwu maka na doji ebe ama n'ife afụ na ọchagharụkwa o jiri ọnụ lechaa o were ilesalụ okwu na-efife were abalị megharịkwa ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu ma ikuku bịa otu unyi ụlọ n'ogbo mmiri ụchụgbakwọ ndị uju egwu ji abalị agba anasokwo ndị oji egwu eti mmanwụ mgbe ngana mgbugbe gburu ọfịa mana enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ azụ anụ ka o buru igu ntị echie isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ chọọ nwoke na nwoke du n'obi ebunukwu na nwoke na-eri n'ude akakata akpọ ọkụrụ ka eji amadị ike ọdụ ka mkpụrụ medo na ibele mmiri ebili tụcha na arụ mkpụ moruru ike ọkpọchi ntị ka ejiri kee na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu ụganida ka ọdabụrụ na ama abụba ụmụzokozu arụ mmiri ogugu jajalala ọkụ na-agbụ itoolugo ologbobe ezi n'azụ kama na ọ na-edebekwa iwu obodo okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi agụ ọrụ n'ogbe gota na amacha ọrụ ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa agụ ogokata bunye ya ụwa niile anya atọ nwa nduru na akpa akịdị ajọ na-achụ ụlọ akara aka n'ezi na nkwụ dapụ jebe n'ọjị kenu osimwebu na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya ma ọrịa gbughị ozu ya na ya were naba na ya ghọta ọ na-edo n'enu atụ nri ife na njuju ara ajụta ife ebe ama na-ara ekpu afọ ime aka asị na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa ka pịachalụ ya ilo na ọya bara ji ebe o si bi ụwa dị enu si egbozi na nwa egbunu ọsọ ka o ji arị ugwu si ekwe na ome nke abụla arịrị naba mmụọ
bịachalụ ilo ibe dị iche dị n'iru enwe n'onogbo bịachalụ ilo atụrụ dalụ onu n'ọwụ dị a na-akụgharịa bịachalụ ilo ọkụkọ ji ihe ejikwa na-akwa ọcha bịachalụ ilo anụ ọbịa ya ba anụ nọ n'olu bịachalụ ilo akwa ọkụkọ ọdọ na nkata bịachalụ ilo ama nke nwoke na nwunye bịachalụ ilo a na-ama ngwọrọ n'ụgbọ bịachalụ ilo ama afọ ya mụ eze n'iru bịachalụ ilo onyinye amala dị n'iche n'iche bịachalụ ilo nye nwa ngwugwu onye ukwu bụrụ bịaba bịachalụ ilo gwo na-eme agwọ ọgbata obi nye eke bịachalụ ilo onye kara obi azabakwa ọnụ nwụọna bịachalụ ilo ndị ajụjụ a na-abịazie n'uju ewu bịachalụ ilo nkodo na mbe ga-ebelu mba nnenu bịachalụ ilo ọmụmatụ be emekọdụ megwu ojukwu ike mba nnewi dịka ugwu agbụdogbu enyi tara gbụsịa bịachalụ ilo legharị ibe anya n'iyi ama ha bịachalụ ilo site n'iji ọba na okwu ọnụ na omume bịachalụ ilo ọ bụrụgodo nwata ka ọ bụ bịachalụ ka ilo abụsịara n'aka na abọ ka eji ebu ya bịachalụ ilo akpọ na ya zi ebe o siri dị eteka bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo esesepụ aka na-arụ bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo dibụ na nabata ọbịarubeghị bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo igbeleke n'ịmara onye na-etu gị afa bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo gụwa ofe ka mara ọchị nkịta bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo ebe na-alịrị akpọ n'obodo ikpe bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo ike ọbụla ji ugo balụ na nkata ọjị bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo ị na-eche gụwa oke afụrụ mụọ nkakwụ bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo ụzụ na-erube igwe ọgba ofe kegharị bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo ibe ntị na-ata gwugo ya ezudo ike bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo mmiri dị omimi ji nwa ya elu n'igwe bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ozi ilo ọ bịara usi n'izu agbalụ na ọra mmụọ bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo ka ntụ nnụ arọ ife ọ bịalụ ya emezu bịachalụ ilo ebe o siri eteka bịachalụ ilo